Michael Obonna, Chief Michael Obonna, our assistant patron, Obiago. Chief Michael Obonna, our assistant patron, Obiago Keta. Very soon, our calendar. People in the committee, Corona, Maya Nani, Corona Michael Obonna, Chief Maya Ogunani, Ozuzo Committee. Exceed your time, that is the reduction of the mark. If you exceed your time, that is the reduction of the mark. You have biko ana m eji ohere anụ a ekenekwe ma Chukwu n'ụbọchị nke taata. Ana m asị biko ọ bụ na ihe anyị na-eme na-amasị gị, ọ bụ na ihe onyonyo anyị na-ekili na-amasị gị, biko ana m arịọ gị ka ị sọskraịbụ ọla eze ọchịka gị na ya na-ekwu. Biko sọskraịbụ ka anyị na-emekwa gị ọfụma, ka ị na-achịkwa, ka obi na-atọkwa gị ụtọ mbọsị ọbụla, obi na-atọ gị nke ọma. Biko ana m arịọ gị ka ị sọskraịbụ ọla anyị, ka ihe anyị na-eme na-agakwa n'ihu, ka Chukwu na-edube gị n'ihe ọ bụla ị na-emekwa. Eze ọchịka gị na ya na-ekwu. 1